Ayiyom n'ụtụtụ ayiyom n'abalị kpuchie nne m ewere mezi nne m tinye n'aka gị kpuchie ya ọnọkwa gị n'aka o Chineke kpuchie anya na-ele obi kpuchie onye ọma na-eme mma kpuchie ya dị were ọbara gị kpuchie biko kpuchiere m ezi nne m ndekwe ndị nne niile onye tara ahụhụ ga-eri uru gọzie mama m gọzie ya o Chineke gọzie anya na-ele ụwa gọzie onye ọma m o Chineke gọzie Jehova Shama gọzie nne eyiyom na-ayọ gị Chineke gọziere mama ekwekwala ka ndị iro hụkwa ya anya gọzie ya nna m nwere ọbara gị kpuchite nne m gọzie ya bụ n'ime ọba aka gị ka ndụ ya nọ kpuchie onye na-ele ụwa onye mama Chineke ma o kwere nkwa mee ya ewo Chineke ma onye ukwu n'ọgbagha nna m onye ukwu n'ọgbagha oche anyị na-efe oche nne m Chineke gọzie ya ndị ụkọchukwu oche ha Chineke gọzie ụmụ okoro na-agbọbịa oche ha o Chineke gọzie ndị nne niile ewo ndị nne niile oche ụkwụ anyị na-efe onye ọma m Chineke ngwa gọzie mama m okwu ogologo ndụ na-arụ isi ike ọ gaghị anwụ ọnwụ ike okwu ebe ọ tara afụfụ ụwa ọ ga-eri uru nwa ụmụ ga-eleta ya ikwu n'ibe niile nna m kpuchiere m nne m ndị nne niile okwu onye ọbụla hụrụ anyị n'anya onye ihe ọma anyị na-adị mma onye ọbụla hụrụ anyị n'anya onye ihe ọma anyị na-adị mma ewo Chineke ma kpuchie ndị nne niile nna kpuchie ndị nna niile ụmụ okoro na-agba ọbịa ewo Chineke kpuchie yes, this is our mother. This is our mother. Malehi nwere ike ikwele ihe ga-agwa ndị anyị. Anastasia Anastasia. Ịghọtago na ụmụaka na ahụ na filling station. Ịghọtago? Na ahụ na filling station. Onye ọwa ọṅụrụ kaị. Ọtụrụ ego ole? Yes. Nne chief imo dị izi. Ngwa kelee ndị mmadụ. Kelewe onye ọbụla. Kelewe Chukwu, kelewe rura when fenomenu. Chukwu cry. I will support you, oh my God. Na kelele ngi ihe nwanne ile nke ine mere. So ine mere m ine mere ụmụ m. Yes, no. Na mere ụmụ anyị niile. Ndụ m ebe anọ. Eje ayo. Ọ na-aga. Ihe ọnwụ na ọnụ na-eme. Ndụ nọ obodo Igbo, ndụ nọ na ndụ, ndụ nọ Sokoto, ndụ nọ ebe niile, ndụ nọ n'ụlọ ma ndụ nọ na nwa. Ibe ọbụla ụmụ anyị niile nọ ka Chineke dike niile gosiwe n'aha Jizọs. Amen. Chineke were ihe ọma jụọ ọnụ mma n'aha Jizọs. Amen. Chineke were ndụ jụọ ọnụ mma n'aha Jizọs. Amen. Eje eli ọnụ. Ọnụ na-aga ụlọ, ọnụ na-apụta. Ọnụ na-aga aga, ọnụ na-aga nke ọma. Chukwu duru ọnụ gaa. Chukwu duru ọnụ gaa. Ezinụlọ niile, mba niile, ụmụ anyị niile, ụmụ anyị niile. Ndị hụrụ anyị n'anya ka Chineke gozi ọnụ niile n'aha Jizọs. Amen. Jizọs wuru ihe ọma chọọ ọnụ mma. Otu n'uche nnamata nwa m Oriakụ Jizọs. Ndị ekwe niile. Ndị Anambra. Ụmụ Dureke. Ndị ụwa niile. Ka Chineke gozi ọnụ niile. Chineke were ndụ jụọ ọnụ mma. Ọnụ ga-akata nwere. Ọnụ ga-amụta nwere. Ọnụ ga-akata nwere. Ọnụ ga na-aga na-abata. Ihe ọma ga-adị ọnụ mma. Dịkwara nna anyị nne nọ n'ụlọ, nna m n'ụlọ. Ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa. Chukwu ga-adịrị anyị mma. Gozie anyị n'aha Jizọs. Amen. The Imo State Ambassadors, Imo State Ambassadors International, UK. Ndị bịara nọnyere mbọsị mmere show na London. Anyị na-ekelekwa unu nga ọ dị ukwuu. Anyị kwesịghị ime vidio a earlier before na, but m na-eche ka mfụ my mom ka o soro ekpere unu ekpere nga ọ dị ukwuu.
ụmụnwaanyị ndị ambassadors niile ndị Imo steeti niile ndị Anambra niile Enugu Ebonyi ndị ọbụla ihe ọma na-adị mma gbakọtara soro anyị wee mee ihe on behalf of Anokupe family anyị chịkọtara aka na-asị unu Chineke gozie na-agozikwa ndị Star Hot Promotion because without them Chiefimo wouldn't have been in London. Star Hot Promotion, we appreciate you. Prince Uche Nzekwe, Ichie Chief Onumono, and the lights one name Okuroha Boutique. Uche agapụta ngono ha atinye aka gba mbọ mee ihe niile a ka ọ ga ọfụma ya gazieru na SS eze anya kudo. The chairman of Therefor Ancient Kingdom, Lagos branch, London branch, ya Uchinenye, SS, Ogadrino Nina Nama. And Rose, Anata Rose, Rose Nemo, thank you. I want to package you. Thank you. I appreciate. Yes. Thank you. When you want to go Zoom, it can only be God. Thank you. Thank you. Thank you. No one more. Video